ma anyị gọma na ya bụ ọjị no eze ite okabiam gị okere eluigwe ka ala ka ihe niile dị n'ụwa anyị na-ayọ n'oge na ndụ na ịnọrọ anyị jere rute nta na anyị nọ n'ala ifere ọka Malagas eze ite oke ihe niile bụ ọ dị n'aka na ọ bụ ndụ nwoke o ndụ nwaanyị o ndụ azụ ndụ ụmụnye n'ihe anyị na-arịọ ọbụgo na alụdịrị igwugwu ya dịla kpakpara n'ọba agam n'iru ụmụntakịrị anyị agam n'iru anyị na onwe anyị agam n'iru ndị na ile bịara mbe na-eme ihe na nnọọ mbe n'ọbụ njọ kwuru n'ifu anyị lekwuru n'azụ njọ kwuru n'azụ anyị kwuru n'ifu ọ chọ ka isi nwaanyị ọzọ ebeghị nke ịma nne ha na anyị fụrụ anyị nọ mbe bụ ma anyị kọwara ihe gbasara omenala na omenala bụ ya mụrụ ndị ọga ga-emego oyibo ga-emego oyibo ga-emego oyibo n'omenala dị mbe niile rure ta na mbe ndị Juu n'omenala dị mbe m ma ha yago omenala mfe n'ihe ọnọdụ anyị na ajụjụ eju meghe ọ bụ na ndị amụrụ egwu ga-eji omenala anyị aka evu ọkachasị mgbe ọjị dị ihe ndị ọzọ bụ onye na-emebili omenala ala Igbo niile onye na-emebili omenala si n'ọbụ omenala mbe niile na anyị yadomegharị fuchi omenala a ga na-eme ya unu afụmanụ udo ga na-ada isi nke a ga na-eri afọ eneghe ndị gbara afọ ọnụ isi ewo na ebe anyị ma ọ gị na-emebi omenala na-anụmarị ọha niile tee ndị ụka tee ndị ga-abụghị ndị ụka ọha niile gbara enye akwasị omenala na omenala abụghị njọ omenala abụghị njọ omenala abụghị igbo ọchụ omenala abụghị oshi na omenala gara n'iru ma ludo menemene isi ọha ọbụ ịmara eji eme nwe n'ebe ha were ọnwụ na ha na-agọrọ ọjị na agọrọ ego ọkpọ na o nwere nwanche onye ke nnọọ mbe ọ bụ ya bụ aja anọ ọjị na ma ọwa ma ga-eji awa ọjị na ala Igbo na ala Nsụka na ala Naijiria niile ma ọwa ma naanị ofu ma anyị taa ya tata ndụ tata arụ isi ike tata agam n'iru na efunanya nwaanyị were nne o chere ndị ọzọ. Okay guys, it's still your girl Dima Arts and Crafts, and today we'll be discussing about something very hot, issues that we need to tackle. Remember in my video that I did that I interviewed the Doche, Pete Doche. He told us the importance of kola nut in our tradition. He made mention that women don't offer kola nut to visitors and all that. So today I'm here to discuss about these very mistakes that our mothers do and all that. So I'm sitting here with them for us to discuss the whole thing and those mistakes that we'll make to fix them up. Like there are some traditions that these people violate and all that because they don't know about them and all that. So today we're here to discuss about them so that we fix them up, and it's about kola nut and all that. So I will allow them to introduce themselves to us. So we'll move on with the topic today. I don't know. Anyị akọwa na ndị na-ekiri anyị ihe ji mara onye ọdịga na anyị kọwa gburu ma anyị karazi ihe ọbịa ba anyị jiji anọ so nna m ya kọwa ndị na-ekiri anyị ihe ji mara. Ekele nne m na onwe m bụ Ozioko Michael Obeta ejiri Ozioko mara m ma m bụ onye ugwu n'Obollo-Afor. Mama eha m bụ oyibo okpe na ụdịna m lọtara ji na ifroka mana ọ bụ oyibo okeke bụ eha na m nne asị m nne ọ bụ eze nwaanyị okeke bụ ejiri manụ mana abịara na akụkọ na anamaza te okechi m ma m na-aza onye alụlụ ụwa echi na-abịara m ije ji n'ifroka ma na-abụ m onye mmekpa umegari
ihe eji mara m mgbe ide imegba onye amala ifuru ụka ụmụ oge na-abịa ihe m ji nọ n'bụ ntani bụ ma anyị kọta manụ ndị ga-amagbogo ihe ụfọdụ ma ya mara ndị na-emere mmeshori bụ ihe ụfọdụ ma ba amaghị ama bụ na-emeshonu na nke onye mara ma o mere na-etene ekpụrụ obi na ọmarị na ọga na-eme nke okwomọrọgba eme na o nwere ihe onyonyo na mmemere nkwizu gara aga akọwara maka ihe gbasara ọjị na onyonyo anaghị awa ọjị na omenala Igbo na onyonyo anaghị awa ọjị mee oge ụfọdụ na-ete m na-abịa fụma njom ụfọdụ ha wamata ọjị ma njikọ m na ha wama kama eja ha teme njikọ m har ha bụrụ ụzọ har taa were m nyachi m ọnụ wolue na-abịa n'omenala na nwaanyị etosogo iwe ọjị so na abịa m ji abịa nta ma anyị kọta malaka ma amalakarị mbe fa na-emeshogbu ma ya mara gaji emego egbe ma ọ bụla adịla gasa na akpọkọ m omenala isi ala nọ ya abịa m nọ mbe na nta nga mụ ma betere nke m onye nye an ga-awa ọjị mana onye nye na-aga ọjị na njom na-emetụ edozi obodo ma na-ewuje ha ọjị mbọ mana ọ bụ ha gọọdụ ọjị gọchara ọhụ te ha na anyị na-eji ana mmanụ ma onwe ese erute na njom ya gọchara ọhụ ọ bụrụ nwachi onye ke nọdobere onye ya ọjị si awa ma na nwachi onye ke na-awa ọjị te ha na mụ nọ na ọ bụrụ na m wetere ọjị chọrọ ọwụwa n'onye nsọ nwachi sama m ọsachara evunu ga ji m ma ji m woo fume onye nfe a na-awa na ọgwụ m na onwe m na-efe onye ọma ọjị mgbe ndị isi ashi kọwara na mbe onye ke nọ so onye nyebela awala ọjị mana onye ke ga-anọgụ mbọ ọmụ ma nji omume mitin na ya nwere ike iwe ọjị ha keme onwe ha ma ọ bụ njom ya na-anọ ọ bụrụ na njom ya na-anọkwa mana njikọ omu dọrọ mbọ ọmụ na onye nye ama awa ọjị n'aka ya mgbe onye ke nọrọ ma onye nye ọmụ nọ mbọ ọmụ bụ okenye na ọja evilitere ọjị so onye nye na-ewetara ha ọjị mana onye nye ekwu ichere okwu na ọjị na onye ke ji agọ na onye ke nfu nọ mbọ m ji agọ ọhụ last ọ gọchara ọhụ ikpeazụ na-achọ m onye ji awa ọjị ụmụchi ga-anọgụ mbọ ọmụ onye ke nfu ya na onye nye gọrọ ọjị wa m ọjị na-abịara enugo ọ na-akọwa na ọ bụ na ọ bụ hem njom ya na-anọ na ha ji awa ọjị ji ata gọm ọhọ dị na ya ata mana ọ bụ na ha na onye ke nọ na onye ọmụ ji bụ ọjị na ya anụ nke ọma na ka anyị gị si ji awụta ihe gbasara ọjị na ebe njom nọ eziokwu bụ okwuru aka m ha n'ihe gbasara ọjị ọ bụ aftasị na ọjị bụ ọjị Igbo ma ọjị bụ ọjị zuru ụwa niile o nwego mba ụwa ga na-akwa anyị n'ọjị ugwu n'ihe na anyị na-eze nwaanyị kọwara bụ eziokwu na-ege nwoke aha gị ọdịgị nwari nwa ma ya nọ n'ikpo mgbe e wetara ọjị ma ụmụ nwaanyị nọ mbọ m na onwe onye ke ya awa ọjị ma ọwa ọjị ọwara awachara ya ọsị na-agbagburu na ọjị aga abada eme ọ bụ na nwaanyị vuni ụzọ nwaanyị bụ nọmbọ m vuni ụzọ na o ji wefụta ọjị ya ya before ya na nwoke ya bụ nwoke were ma ọ bụrụ na ọ bụ sọsọ nwoke fụ mgbe ya bụ ụmụntakịrị nọmbọ m na ọbọ palite owoche ire na ụmụ nwaanyị vuni ụzọ elewo zuru owere nke ya ma ọ bụrụ mgbe a gwara ọgwa dịka a ya asị gị na ọha nọ awa ọjị ma ụmụ nwaanyị nọmbọ m ọ bụrụ na ọ bụ onye isi ụmụada maka na o nwere onye na-abụ onye isi ụmụada na-ewefụta ọjị wee nye ọ pụta na ọjị dị gburu dị ga-anọ ọdụ mgbe na-ewetụta mkpụrụ ọjị anị ya ọ bụ ọlarụ obe owofume ndị ụmụada si n'ebe a jere bọọ n'ihe a weletere bọọ n'oke ugwudu na ọjị mana anyị bụ Igbo amaghị n'ọba anyị welite anyị wetaghịrị ma ọjị na ine na-enya ha na nwere ihe ugwu ọdụ ugwu dị na abụghị na Chukwu kerie ọgada nọ ma abịa nna ọ na-adị ise ma adị nna ọ na-adị isii ma abịa nna mgbe nke kachasị a na-akwa anyị n'ugwu n'ala Igbo bụ ọjị gbara asaa nke gbara asaa ọjị gbara asaa ọjị gbara asaa na anaghị aka anyị n'obu nke bụ na onye je eji alụ nwaanyị ma eweta ọjị ma nwere nke gbara asaa ụmụnna ya asị otu ọjị nfe
n'okwu daanị ha kwụkọtakọ ụgwọ ọjị gbarịsa maka na ọjị na anyị na-ene anya bụ oke ihe n'ebe anyị ma anyị na-ewe n'ọbe ihe a na-eri n'ọbe eweta ewerie nne ha anaghị anụ mere ụfọdụ ga-ejite akpara ibe ha ma ha amaghị na ọ bụ omenala site na gboo ọjị abụghị ihe ji aka evu ọkachasị ifum onye vuru gị ụzọ maọbụ na onye ma enweghị ego maọbụ na o nweghị aka maọbụ na opere mpe esi oge nọba ọ bụ ọjị na-arụ ọrụ na-arụsi ike ekele na mama o gị bụ m ji ka jụ ese na kọwa kwụmala ka ihe gbasara ọjị na gị ji jee aghọta eze nwanyị kelee eto ọzọ nga ya nwoke kutere ya nyawo na abụm nwachi ma ekete n'ije n'ife ichikwu nga bụ abem nwachi nga eji akọwa site n'ihe ọjị na-arụ ihe ọjị na-arụ siri ike ma anyị bụ ndị rie ntalata akọwataghị ya na-ejekete mmiri chọrọ onye ebu nwe ogere na-ibere ọgaranya mụ ana m akpa inugu mụ iburu na ibu nwachi ana m akpa inugu banye na gịnị banye na ọbọ ọjị bụ mbụ nne ọ bụ anyị soro ihe omenala ihe ga na-adị n'anya oyi ise ndị mụrụ abịa na ihe gbasara eze nwanyị na ya m na ndị eze nwanyị nwere ike iweta na ọjị gọm ọjị maka na ma ghọta na omenala nwaanyị anaghị agọ ọjị mana o nwere ndị agbara ọfụ na agbụga aghọta agbụgo ya na ma anyị ghọta dogburu elu abịa na nke eze nwanyị na anyị bụ eze nwanyị na-awa ọjị mana ọ bụ na anyị nọ efe ndị nfa anyị nwere ndị nfa anyị na-ehe na-egwuri nne anyị na-eje mmiri ozu eje nchikwa ozu o nweghị ebe nọ ga-abụghị chikwuba na-efe so na ọ bụrụ so na iweta ọjị ji ekele ndị otu gị ọmụ na ọbụgo oge nlebiga ya sị gede nwa nchi gede onye nu na iji awa ọjịji nye ha maka na ndị otu na-ada ụra na ihe na amara eze ụra aka ọ bụrụ na o nwere onye ụfọdụ gabụka ụzọ n'ihi ekiri ma ọ bịaba warịa gị ọjị na o nwere ike ọwa ọjị ha ejune ha taa o nwere ike ọwa ọjị ha ejune ha nna gị maka na ebe fọm anala ego ndị otu m ọjị na anụmanụ ha nara ha ekwere ka na ha ya taa maka na ọ bụ na m awụ ọjị na-adị ma ha anaghị na m ji ajụ ha gịnị bụ iwe ha na ha na-akọwa ihe kpatara na ọjọọ m kpuchiri ifu ma ya kọwa ma na m agwa maka ihe ga o jiri je mege na ha nara na m awụ ya ọzọ ha nara na m anara ha onufu ha nara wo kele gburu ha ya bụ ndị eze nwaanyị na-awa n'ọjị na ọ bụ dịka ọ bụrụ na anọ n'igwe ha na onye eze nwaanyị sị ma awa ọjị na-abụ eze nwaanyị onye eze nwaanyị na-eme ihe mbọ kama ọ bụ onye na-eme mpụ n'ọwụ ọjị ya na-awa bụ mgbe a na-fe chọrọ ịgọ ndị otu ha eweta ọjị na ọ bụgo me ya chọrọ ndị ya bịa gọnụ ha ofu ha gọma mgbanụ mana ha efe afọ mmadụ nọ n'ihe aghaghị ngala ma ha gwa m ọjị na-eme n'usoro ga na-emegete emekpe maka na ọjị daa ibe isi na-ewetute ofe ofude ga na-efufukpo befe atale gị ya mgbe nke ibe esa na bụ anyị ji ya afụ ụzọ na ọjị besa bụ ọ bụrụ na ọ dalata be m na awụghị m anya ihe m ji afụ ụzọ na akụzi anyị ọjị besa mgbe ji eje ala nwaanyị ma fụ m ọjị besa a na-ewetute atọ na o nwere ihe ọ bụ n'ala Igbo niile mete nke ABC na-abịa ahụ emegide ego ọ bụ aga na-atụta ego na ya o onye anọrọ n'oweta ego wee gorie onye anụrụ ibe ya n'oweta ego wee gorie ihe mba a na-emere n'ala Igbo mụ na afọrọ ma onye jeri ego tọbụ ije like ha na ọjị na nọ ha na gịdị ya ma nke saụmụ ọ na-adala ọjị besa na-adala ma o nwere onye ọjị besa anụ na-ada atada n'ugbe ha sụchọm ọjị besa na-ajeji eje emie na iruo mgbe nfa na-ere ọjị ịjụgara ha onye nwere ọjị besa onye nwere ọjị betọ onye mostil ọjị betọ ọjị betọ na-arụ ọrụ na-eji ọjị betọ afụ ụzọ ma eji ọjị besa afụ ụzọ ma abịa n'ọjị bụ ise
ya bụ nfa na-asị gị na onye wara ọjị na ọjị daịna ya n'ọbụ tọbụrụ nufu nwere akara ịtọ ha na n'ọdụdụ ya ọ bụrụ na ọ ya akalile na ọbịa daịna onye nufu wara ọjị o weturu ewe Chineke kpaa na anaghị akọ ịnọmike ukwu maọbụ nke nchekere ya na ọbụ nufu nwere akara ịtọ na ọdụdụ ya onye m weturu ya na ọbịa daịna ma ọ bụrụ na ndị jerije nwaanyị wetara ụdịrị ọjị nefe amaghị amaghị ama na ga-ebu nwunye mana onye nu ya awa ọjị n'ọbụ mgbe nfa gụsịchara ụmụnna na onye omje enyo ya ọfụma ya ọsọ ụmụnna ọjị one dara ibe esa o ndị ọgara ịnọ mbọ m si ya ọjị n dara ibe esa kposite tobe iche nwere ọzọkwa ma na-asọ ọjị ọnụfana ga-adị ibe kọba anịka ọba ọjị ugo kọba ọjị ukwu ọbụ ugo kọba nga anaghị awa awa kọba ga ama m nwere gị ọjị ukwu nwere gị ọdị njọ onye nwaanyị na-efega ma afọ nsọ ya ataghị ọjị ukwu ọjị dara ukwu nwaanyị abụla nwaanyị ọ bụ ọnwa chie ọfụma nsọ ya na ọbụ m owofe ka na ọjị ukwu na ọbụ njikọ m na-ata ya ọjị besa anyị fi na afịa na ya bụ ọjị besa bụ ọsha ngwọgwọ bụ igwe na m na o nwere ọnwụ odonwe imorieka anyị jere na ụmụnna anyị teje onye na anyị na-ala onwe anyị be onye na-eme ọnwụ ba alabagburu mgbe ọ kwatazuru ihe nje omume ba lasagịrị ndị ụzọ be nwa ke ga-ede gbaliri sọba ya kpoo oriri ebe gaghị chụrụ eri welite ọjị nfugam ga na agbalị mi ba kwatadịrị ala kwatagburu be m se nga ndị ọgawa m ọjị ba wadere ọjị wada ọjị ọgadị besa bas ihe si na ebe ndị na-anọ na-ataghị ọjị na ọ bụ ndị be na ide ime baba igoro ọjị baba ibi gote ego igoro ọjị bụ omenala ọ bụgo na agafa mara ọgadị besa nsị nwa na ọbụm bụ ọgaranya ndị be na ama ụmụ n'oge ọmụna mejedo ọgwụ ya bụ ihe dị na-esọ ma onye ga-amaghị anụfawarị ọdị saa mbụrụ onye iberivu na onye ga-amaghị n'ihe na-abụ mmụọ ma anyị na-aṅụ ọ bụ mena gị na-eme miti na atọ ji abụ mụ na abụ ọnya abịa na ihe gbasara ọjị na n'ime anụ gụnụchiji akọwa na enwere ọjị ukwu nwee ọjị na-adị ibe etọ enọ tesa te okwe nwere etisi ngede gbu ọjị be enọ ngede gị ọnọ ọjị ji bụrụ ọjị lile nwere ihe ọ na-arụ o nwere ha nke ibe nnọ na anyị na-ajụrụ esa ma ihe anyị na-ajụ na-esa bụ na ọ bụ gashi nnọ na ịchọrọ ịrịọ na ọ bụ ise eze itoke na ya chọrọ m oge ashalere dị ihe ọma n'ihe oge ashale na-achọrọ m ihe dọ imede na-aba awute na oje oge asha nnọ na onwego asha achọrọ ma ya nwere problem ma ha nwere nsogbu na onwego asha achọrọ ma ha nwere nsogbu na ọmụ bụ nke ibe nọ anyị bụ ndị eze nwaanyị na-adị agwa onye na-egote ma ọ bụ na njikọ arụ n'onye n'ọrụ na ọ na-egote ọjị be etọ na ọjị be nnọ mana nke oge asha nnọ nụfụ bụ ha na aba anyị ji aga ọhọ ma nke ibe etọ bụ na ndị omenala niile na-eji ọjị be etọ aga ọhọ ndị ọgaranya si na okwuru okwu ọha na ọjị na akwuru okwu ọha ewere ewo gwagburu ọhọ ewo ofume mana dịka a na-amụba eze nwaanyị na emena onye na-anaghị atọ ọjị be etọ na ọjị be etọ nụfụ nwere ihe ọ na-arụ na anyị kpatara na ndị otu anyị na-eje n'ozu na ajụ ese ya kịtịkị ndị ọgbanje anaghị atakebe ọjị na-efu bụ ndị otu ndị munyi kata ọjị be etọ ha esighị gote ọjị be etọ ọjị ugo mana ha mfe anyị na-eji arịọ ọde he meghezi n'onye na-asha oge ashalile na ọba anyị n'ihe nke ibe etọ na anyị anụghị nke ibe nọ ma a bịara n'ọjị ọdụdụ ukwu na anaka ha na ọ nọ n'ọjị dị ukwu na-evuru m tọbe ma ọ na-onweghị ihe m ji eme na onweghị ihe m mara eji ọjị dara ukwu eme na nke m o n'ibe nke m o na onweghị ihe m mara eji ọjị ukwu eme ma ọ na mma m kọwara na onye enyi anaghị ata ọjị dara ukwu mgbe ndị ishọmụ ha ga-amagịte na anyị ga na-arịọ mata ejim isii nne mgbe mbụ na amala na ọba ọjị dị ibe bụ nne onye na-amụ nwata gị
mana ndị m jọ mara nwa ga madam na taa n'udone asị na onye na-amụ nwa tama na ọmụrụ ejima mgbe mgbe m na ọbụ ya aprebe ha na-eke ejima na ha ga-ala ike ma asị na onye na-emuru ejima mana ọ bụghị nwọcha na onye taa kpọtara na taa ma onye ga-atakpọtaga na ọ bụghị nsogbu na ọmụna nke ukwu na onye nye na-amụ nwa ga-ata achara na ọ bụ mechere igbado ịnụga ya ebi ete ka te amụ jọ mara m nwa ma ma ga-eyuzu ọjị daruku ya bụ ihe dịga n'ọbụ ya bụ nga m ghọtara na nke ihe le m na chi na bụ na eziokwu bụ ele anyị na-ekwu na ihe gbasara ọjị ukwu nufu te ndị na-ata ata bụ ndị kara ubuju onwe ha n'aka na ọ bụrụ mgbe a sị gị na mmadụ dị nnukwu ọjị dị ukwu na ọ bụ mgbe anyị wozube n'egbere ewotekọ gị ọjị bee na ọ bụ ha na eze nwaanyị kọwara ya eke orie afọ nkwọ weta na anyị ihe ọma ma chukwu jikọtere ha na-anọ n'ọnụ ọjị bee tọnfụ ta ọ bụrụ na ọ bụ walile nọ ma ewelite ọjị bee tọ waa ya asị hai na ọjị na-abụkwa ọjị bee tọ ọha ile ya asị na ọ bụ okwu akamụ ha na ọ bụ ọjị ụyọ n'ihe gbasara ọjị ndị ọzọ niile n'ugwu ele bụ gịnị idebe iwu ya maka na eji eso n'onwe ose ọ bụ na efuru m n'anya debe iwu m ma anyị bụ ndị nwe ọcha na furizel anyị bụ ndị nwe ọcha furizel ama ego ugwu nne ama ego nwa mme nwa ama ego nne mgbe ọ ga-abụ ikugere nwa gị oku ọza gị isi anyị jokowe ọsọ gị na anen ma orugure mee ịbadọ ma na-asị gị naanị n'ọbụ ude na anyị lefute na anyị afụfụ na anyị na-ata nwe ọcha na-agbaghara omenala yarụta omenala ga-eme ka ọzọ jokonu ekele na mama asịmanjuma maka na ikwuru okwu na-abịa ịrụkọ n'ọrụ na-abịa jiri ọjị gọma o nwere ọbụna ị chọrọ ime na onye na-abịa gwa onye na ọjọọ ya egote ka ọ bụghị nke ogotele anụmanụ agwa n'ọbụ gbanje banje ka o ji mme n'onye ọm ya edozi n'onye ọm na anụmasị agote ọjị bee tọ na ọjị bee nọ ma ọ bụrụ na onye ọm egote gị nha nfụm ka n'iwu na ọjị anụ ga-akọ m na ama chọgara ma m kweta ka n'ọdụ n'ihe nfu achọrọ ma ọ na ọjị bee tọ na ọjị bee enọ banje emekiri ihe ndị ọnụ ga-abụ ihe a na-eme na abụ na ndị ọgaranya n'aka ga o megere wetere a na-ewo n'eke ọjị na ibu ise ma ọjị bụ isi bụ ma egode ebe a na-eme ma ibe saa na ọ bụgo ma ọha tama ọbụmchere asị na ọ bụrụ na ọha ji ata ma na ehe ji akwụ ụgwọ ha egode ihe mana ihe m jiji ajụ gị na m na-abịa n'ihe gbasara ndị na-arụ ọrụ ihe ọgbanje na ọ bụghị na ya na-asọ onye gị gote ọjị dị na ọ bụ ya sị gị gote na ọjị ji adị na anụmaka ụdị ọjị a na-egote onye na-arụ ezigbo ọrụ ji asị gị na ọjị dị ha na be gị ji eweta ọjị dị ha na be gị ji eweta o nwere nke mostly eweliwe na usoro oyibo na ọkachasị bụ ọjị betọ ọjị ugo ịfụga ọjị ugo ya bụ ọjị na-acha kpakpakpakpakpakpa echi a nleba ọcha ịwa ya te n'ime na nleda ọcha ya bụ ọjị ugo eji arụ ọrụ ndị mmiri keteke ma ọ dara ịtọ ma ọ dara ịnọ n'onye na-arụ ezigbo ọrụ bụ ọrụ ndị mmiri n'ije ebe nọ ya sị gị nekwu ihe ije weta nekwu ihe ije weta nekwu ihe ije weta ọgụzunu ga ha mfe iweta zuru ihe efe ọ ga-abụta o jee yara ife uche ndị be ụzọ ga-emene ọrụgoro ihe ịchọrọ ma ọrụ manụ gị ma ọ n'ibe etọ na ibe enọ na-erikom je kpoli ihe na ọbụ ndị be mbe m na-anụ mana n'ogotere nga ọdale na ọbụ ọha tarị